I regret coming to Igbo to invest. I regret abandoning Lagos to come and invest in Igbo. Ọ bụrụ na iwe onye Igbo, biko ọchara m ntị gị ka ị ga-eke na akụkọ a nwa okorobịa ji wee bere akwa wee bịakwute m. Ma gee ntị, ọ bụrụ na ike na-esonye anyị all the platform anyị na-eji ebe okwu YouTube, Facebook, TikTok, Instagram, biko tinyere anyị ka na share button, gere m voice note a. Ndị Igbo ibe m, ndị Igbo njem ọnụ ekene m onye ọbụla. Biko abịara m across the voice note our brother Jovi Kamere gbasara ihe a na-eme ụmụnne anyị na Lagos. So m nwee contrary opinion. So my contrary opinion is that n'ihe a na-eme ndị be anyị na Lagos, ị gaghị eji compare nke a na-eme anyị na East. Nke a na-eme anyị na East the worst than ihe a na-eme anyị na Lagos. The only thing bụ that na ọ bụrụ na onye mba tie gị ihe, ị ga-ahụta ya sị na o megburu gị emegbu, mana onye ụlọ tie gị ihe, ị ga-ahụta ya sị na nwanne gị tiri gị. But in the business environment, overall the same thing, overall the same understanding. I stand to be corrected. I'm more of here in Lagos due to no Afugani and the APC, more no in the Yoruba. So all the over publicized. In the co-op on the over publicized. Money in the Igbo. Ada akota, ada publicize here, ada publish here at all. Even Emeka Mkpa, Amama Fadal guy only Imo State na a radio program neti ihe na-eme n'Imo State. No so far. Governor Imo State si buru eja toy na Abuja for 3 months. Just know na ekwu ihe na-eme n'Imo. Adike Mkpa ko Emeka Mkpa. No so far. So buru ya ndị nọ na East na-suppress media adịghị ekwe ka anụ ife na-eme n'ala Igbo. Mana ọ bụrụ na itinye ntị na anụ ihe na-eme n'ala Igbo, ịma that no dị 200 more than ihe anyị fụrụ na-eme na Lagos. So ọ bụrụ ihe m chọrọ ime ka ndị be anyị mara. Mụnwa bụ mmadụ na bụ a living testimony. Since 2019, emechara election PDP lost. Ebito showara ndị Igbo mebisibe ihe ka make the decision to relocate all my investment to the East. Because na nkwenye na asụtụkwa Igbo na asụtụ Igbo. So mụ ebido the program. Ti ife niile nwe na Lagos for sale. Ọ na-eme nke nrere ma ewere ego eje reinvest ya na Igbo. Lo and behold, my brothers and sisters, as I talk to you now, enwere m investment maka mụ awo onye Anambra State, Nnewi South precisely. Adịm ezo onye mbụ ezo. Enwere m investment na ala Igbo now. Enwere na Anambra nwee n'Imo because Imo dị close to Anambra, the particular local government mụ wasi na Imo ka dị close to me than Enugu. So enwere investment na Anambra nwee n'Imo. But lo and behold, my brothers and sisters, ana m anụbụ ihe na-eme n'Imo State na ndị Imo State government na-agara aba na ndị mmadụ, na-agara aba na individuals, na-agara aba na community. And na the previous government ya gazette no na government acquisition no na anything with the government encumbrances. This current government na-aga amayasị aka na ndị mmadụ. And the funny thing about that no amayara aka na because that's no government one, we agree. But over na government je were na ndị mmadụ si na oji arụ public school, ma na oji arụ public hospital, ma na oji arụ iro, ma na oji arụ water works, ma na oji arụ anything ọbụla gbasara government, ọ ga-adị understandable. But lo and behold,
ana niile gọọmenti Imo steeti na-anakọsị ndị mmadụ na-anakọsị kọmuniti ihe ọ na-eme na dia na bụ o clearcha the land or the allocation. I have the evidence. So lo and behold, I'm a victim as I'm talking to you. So I'm with more experience than some of us. Makande ya but na asna ashe. I'm with experience. Ihe na ega na wala. Imo State. I think I will remember the local government. Government is going to ga choose ihe na nwere na ebe ahụ so no wala layout. Wall layout or whatever they call it. Here are over close to 10 plots of land. And we get the less than 3.8 million. As at then, day back 2019, 2020, 2021. And that government, both fencing permission and other things. Government ego. But as I talk to you now, government are buying the land. You know, government budget the land. No, any project government in our site in those lands. Let's see that now because of that project, go to Babada. They have 419. If you are the name of government, if you are it's quite the land. Up till now, nobody is able to tell me the meaning of Yahoo Yahoo. And if I don't understand it, I don't see how I can respond to it. I don't know whether it means good or it means bad. Maybe it means good. Or if I condemn it now, it means I'm condemning the good thing. So maybe you should help me to interpret Yahoo Yahoo, and then we can manage it. Ona no na yoku. Ni kwezoku. Obu ihe nwute na ihe gba anya mmiri, na ihe mgbawa obi. Na mmadụ na-agba ọsọ n'ama pụta n'ụlọ ya enwude emegbuo ya. Ọ ihe ọnọdụ enwe nna ikwu anọ n'ime ya. Mana enwere m ụsanye ya. Nwokorobịa na-adịrịbe akwa gee m ntị ihe m sara ya. Ọ ihe anyị ji na-wee hiwe ọgbakọ a na-akpọ Igbo Ruo Ulo. Igbo Ruo Ulo bụ ihe dịịrị ndị Igbo niile. Na ọwụ na onye ọbụla nọ na this group, you subscribe to this group, you belong to this group, give a very development lot to law. Any Igbo governor, Hope Uzodinma, I gave a buru the war, Obuzonya with the war. Leave the war for us. As a body, our lawyer, team of lawyers, our international body, every angle, we will fight the governor. Even from the organ of the North China fight until you to go fight to Kanaga until they when you are chewing way. Because as an individual, you cannot fight him. But as a body of the whole 5 and 6 Igbo states, including Andeoma, we will join hands together from our team of lawyers. I have fight against you. We will recover the land. All you teach. The young will fight individually and the way we fight as a group. That's why this Igbo Ruo Ulo is being registered. It's a registered organization with CSC in Nigeria. I get it's an international body. The vision is too heavy. I am making noise on social media. We are on WhatsApp for now. You and I want to check I will launch out. Only I no lie. Only Igbo Senebe, or the Ganaka, actually, so the main choice. So what they Uba you can watch people sorrow in terms of I did enough. More than 4,000 people belonging to different WhatsApp group. And we're doing our exploit. Every in-person meeting, not just WhatsApp, mainly in Lagos. So all we young Sarawo Krobia, now for night, I will not be a member of the Igbo Ruo Ulo. We will fight this battle together and we'll win the battle. I don't make what to do now. But I'm not a Governor Hope Uzodinma. Here I won't Krobia Burezoku. Here I borrow Canaro. You wear a hala, Giga with Allah. Developmental project you will name to people and they take you back ọkwa ndị hụrụ n'anya ndị otu gị ụmụnne gị ndị nyere gị aka nwa ọdị ọdị ka i were ala na-enye ala onye ọzọ were ihe mmadụ ka i were n'ike n'ihe nọ na power chetakwa na tomorrow may not be in power also gị nọgide maybe eritu ụgba gị ga senate maybe gị gị ga minister maybe eritu ụgba gị ga ambassador or whatever your boss gwara gị gaa
one day ike na ala ala na ala elu ị ga-arịtu mkpụrụ niile ịkụrụ mgbe ị na-achị achị ọ ga-eru gị aka ihe ọma niile nke ị mekwara mgbe ị na-achị achị ọ ga-erukwe gị aka ọ dị ndụ like ụwa ị ga-anọ n'ụwa forever ị na-apụla nke ọ na-enye ebe ego chi gị ga-anapụkwa gị nke gị otu aka ihe ndị anyị na-egba na mgbọ na-agada together one day ọkụ ga-agba ha otu iti napụ nwe mmadụ nke ya otu aka ọkụ ga-esi napụ gị nke gị aka ka gị ike ka gị ga-anapụkwa gị nke gị ka kwudowe otu a Igbo soro na anyị ka anyị na-eme ihe anyị na-eme Igbo ga-erute n'ụlọ ka ala Igbo wee dị mma dodere ụlọ achọghị m ịkọ ọtụtụ okwu n'onyonyo a ka emesịa nọ aka mpụkwa Jovika na-asị ala Igbo ka dị mma ka emesịa nọ. Igbo Vika TV in all social media platforms, Facebook and Twitter, YouTube and Insta Anchor. Truth must be told, Sogi Brodibia or Pastor, or kwa television with the truth is what you ask for. This is Jovika Television. Jovika Television, poised to reach you with the truth.